akụkọ anyị ga-akọ n'ụbọchị nke taa bụ akụkọ banyere otu onye egwu Highlifes ama ama n'ala Esan, onye nke ezigbo afịa bụ John Okoduwa mana eji Godly Showpromoter wee mata ya. Otu o si bido njem ya n'egwu na mmasị ya n'egwu malitere mgbe ọ fụrụ Sir Uwaifo ebe ọ na-epefọmụ na Wisdom Hotel n'Owerri na ọtụtụ afọ gara aga. Ihe ngosi ya masịrị ya nke ukwuu wee ruo na o kpebiri na ọ ga-eso ụzọ egwu Highlifes. Mgbe e mesịrị, ọ ga Benin City sonyere band Sir Uwaifo ebe ọ mụtara ihe dị mkpa dịka ịnọ n'usoro, otu esi eme n'obodo, ịhazi egwu na ịdị iche n'ọlụ. Ihe ndị a bụ ife ọ mụtabelụ n'aka Uwaifo mgbe ọ nọ na band ya. Ọtụtụ ndị egwu ama ama dịka Rex Lawson, Ebenezer Obey, Dairo na Chief Stephen Osita Osadebe gbara ya maka ụdị egwu ya. Site n'ike mmụọ ọfa, o ji omenala ndị Esan dịka Asonogun, ojeke ya na omahimbonle wee jikọta egwu na ngwa mgbe oge ha dịka guitar, saxophone na drum. Nke a mere o ji emepụta ụdị egwu a na-akpọ Obito Highlife, nke jikọtara omenala n'oge ndụfa. O kpebiri na oge eji Highlifes wee wekọta ejije ndị mmadụ dịka mgbe ọbụla a na-agba nkwụ, a na-eme ihe ozu, ya bụ a na-enyi ozu, maọbụ na a na-eme ihe ọbụla a na-eme gbasalụ iji cheta mmadụ ma onye nwụgoro anwụ. Egwu ya na-akụzikwala ihe gbasalụ ndụ, ịdị n'otu, omume ọma, ịkwanyere ndị okenye ugwu na icheta Chineke n'ihe niile. Godly Showpromoter kwụsịrị ike n'ihe mentorship. Ọ bịanyelụkwa ọtụtụ ndị na-agụ egwu aka ịkwalite ha n'ọlụfa ya na ikwudosi ike na egwu fa na-agụ. N'aka nke ọzọ, ọ bụkwa onye isi obodo a na-asọpụrụ asọpụrụ. O nwetara aha Chief Ozemire nke Uromi Kingdom nyere ya n'ihi onyinye ya na ọha mmadụ, ya bụ ịchịkọbata ndị mmadụ. Abịa n'ihe ọnụnụ nwaanyị na nwoke, afọ nwunye ya bụ Princess Juliana Okoduwa, onye nke nwugoro n'ụbọchị nke taa, ya na nne ya bụ ndị nke ọ na-enye nsọpụrụ ruo n'ụbọchị nke taa. Ọ sị na nwunye ya nyekwara ya aka wee kwalite ọnọdụ ọ nọ n'ụbọchị nke taa, na ọnwụ nwunye ya bụ ife mekenerichagoro ya na ndụ ya. Mgbe o celebrate Golden Jubilee ya, o kere Chineke ma wepụta album ya nke ọkpọ God the Creator, bụ nke gosipụtara ekene, arụ ike na ihe na-eme na ndụ ya. Ọ sị na ihe kacha nye obi aṅụrị o mepụtara na ndụ ya bụ mgbe o sonyelu band Sir Victor Uwaifo, mgbe o guzobekwalụ band nke ya, na mgbe e nyekwara ya aha ọchịchị. O mechaa si ndị ntorobịa chọrọ ịbanye n'egwu ha nwee ndidi, na-arụsi ọrụ ha ike, na-asọpụrụ omenala ha, ma na-eburu ozi ọma Chukwu na ndụ ha. Ị na-anya, ị ga-afụ na nwoke a bụ onye mmadụ ọtụtụ ndị bụ na fa nọkwa n'ife a na-arụ enweghị okwukwe ebe ọ nọ, mana o ji okwukwe ahụ ha enweghị wee tọọnụọ ya, wee tụgharịa ya, o wee bụrụ ife o ji wee mepụta ihe n'ụbọchị nke taa. Ịga ịnanya fụ na Godly Showpromoter bụ onye nke egwu ya na-egwu wee ruo n'ụbọchị nke taa. Ebe a ka m ga-abịara njedebe n'ụbọchị nke taa, sị gị daalụ, ka emesịanụ na vidiyo anyị ọzọ. Mana tupu ị pụọ, ọ bụ na itinyebe aka na ịsọskraịbụ na chanel anyị, biko jisi ike sọskraịbụ. Ọ bụkwa nnọọ agụwa bụ onye nke na-anachi ete azụ na ịsọskraịbụ bụ mana mgbe niile anyị tinyere ihe n'iru akwụkwọ ị na-apụta sonyela anyị. Ndeewo, na-ekene gị ọfụma, sị gị ka emechaa.